Ada Igbo Success nke ị na ebe a gbado aka n'okwu sọsọ gị. Nna ee, odogwu, obi na-elewa m tata ka m malụ the reason nwoke ji anwụ n'oge. Ada Igbo Success, ịbịakwa obele nwa dịka gị. Ọ maka na m etinyere eyelashes na makeup maọbụ kpọfuo imi, enwezikwa ụmụazị n'ụwa kịta. O, ka ị gị na-achagharịkwa ya. Ịchọ ka my father were ụla sawa m ntị. Ihe mere na nwoke ji anwụ n'oge: one, nwoke ga-anụta nwaanyị. Two, nwoke ga-enete ndị ụmụnne anya. Three, nwoke ga-enete ndị ọgị anya. Four, nwoke ga-enete ezinụlọ anya. Anọkata landlord ebulu bịa. Ọ bụ ụgwọ ọkụ na ụgwọ ụlọ, iwe kwụkwụ ụgwọ akwụkwọ ụmụazị. Na Hey, ọkwa ya na-eme phone nwoke lee nga o buru ụzọ nyụọ, ọ mara onye na-akpa na phone. Ọ bụrụ ndị village ọkpa. Ọ dalie. Anyị bụ ụmụ nwanyị eburu bịa. Ọ bụ nwoke nwere obi otu isi na-enwu kaikai iji ọnya dị anyị nke dị, ọ sị gị na ọfọfọ, my brother, ọ bụrụ ọfọfọ. Hey! Nwoke na-anazi ana. Na ofe abazia nwoke alụ, o ji nwayọọ baa n'ụlọ ụnụ anya na nwere onye na-ene anya, o ji nwayọọ nwụọla onwe jee zuo ike.